When can I come Kumabo? Yes, I have it. When can I call it the emotionally? Where can I call it the Asogada? They are Chankendo Muna. When I stand a Malachi can a table 19th night or kind sanitation, liberation in the land of Abebuji. So, with the agreement of the elders and the youths, we agree to destroy all the sins and take it away. Onye na-akpike obubere mayam onye na-abịa ọzọ obubere mayam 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 haya bayam haya bayam haya bayam haya bayam obubere mayam obubere mayam obubere mayam Eze Jesus onye na-eme mma onye na-abịa ọzọ bubere mayam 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 haya bayam haya bayam Obubere mayam, obubere mayam, obubere mayam, obubere mayam, obubere mayam, obubere mayam. Bahwe. Obubere mayam, obubere mayam, obubere mayam, obubere mayam, obubere mayam, obubere mayam. Jesu budike o, gade komegine na, gade komegine, gade komegine, otra me go ikwe, gade komegine na, gade komegine, gade komegine na, onye na-ekechi mmadụ okechiri nwa agbọghọ n'ọlụghị di okechiri nwunye mmadụ o mere mmadụ arịda ụlọ arịcha o mere mmadụ akpata awụchie papa dị ekele we check